mara Igbo otu n'ofe ihe eji mara anyị bụ ndị Igbo bụ asụsụ anyị maka asụsụ anyị bụ njirimara anyị wee sị ka anyị kụgharịa n'obodo ka anyị mara kene ka ụmụ Igbo si ahụ na asụsụ Igbo anyị ka na-aga n'iru na asụsụ Igbo anyị ka na-aga. Ekele gị, o nwere ezigbote odogwu ma bụrụ enyi m nwoke anyị na ya nọ ka anyị nụrụ kene asụsụ ya na Igbo nụrụ kene onye ọ bụ. Nwanne m nwoke, ekele m gị, ehihie ọma. Ehihie ọma nwanne. Kedụkwanụ onye bụ, kedụkwanụ aha gị, kedụkwanụ ka obi dị gị n'ụbọchị taa dịka ụbọchị taa na-edi ndụ na arụ ike kọwapụtara anyị ka ọha na eze mata onye bụ. Aha m bụ Uchechukwu. Obi bụ nsọ aṅụrị. Asụsụ Igbo bụ asụsụ eji mara anyị. So Igbo ama nna, Igbo ga-adị. Obi dị m ụtọ na unu na-eme ife dị otu a ka unu wee na-egosi ụmụ ụwa na anyị kwudosiri ike n'ife anyị bụ asụsụ anyị. Daalụ, ekene gị. Ofu ife ị nwere ike ma ọ bụ adụmọdụ ị ga-enye ndị chere na asụsụ Igbo abaghịzi uru n'ọlago ma ọ bụ na a ga-ahọpịa sụpịrị enwere okwu ị ga ike ịgwa ndị na-eme ụdịrị ha? Ife nwere ike ịgwa ndị a bụ na famalụ na Igbo dị, Igbo ga-adịkwa. Igbo a nwere ike na maka na obodo ọbụla eji efere onye Igbo ma na obodo anyị fọma adịrị ya. So sọsọ nke a ga-egosi na Igbo bụ agbụrụ nwere ife ọ na-etinye n'obodo ọbụla ọ bata. So ife m na-ekwu na ya bụ na Igbo ama nna, Igbo ga-adị. Ndụmọdụ na-ekwara ndị mmadụ na-eme oge ọbụla na-asụ asụpụlịsụpụlị bụ fa na-akaba arụ na-eme ka Igbo na-agbasa. Iji akwụkwọ nke ndị oyibo dị mma mana asụsụ anyị bụkwa ife ọ bụ. Asụsụ anyị bụ na anyị bụ ndị anyị bụ. So a na-eme ịmụta ụmụ ị na-agwafa na Igbo adịrọ mma nọọsụ na-asụ nke bịara abịa bụ nke bekee. Ịmụtakwa ụmụ na-akụzili ife anya bụ asụsụ nke nne na nna gị ji wee mụọ gị, nke iji azala afa bụ afa anwụ bụ onye Igbo anwụ ebu, nke ị ga-eji sị na abụ m onye ebe dị otu a, onye bụ asụsụ Igbo anwụ na-asụ, onye bụ njirimara gị gosi na ịbụ onye Igbo. Ekele m gị maka ndidi gị, ohere iwepụtara iji wee tinye ọnụ n'ihe anyị ga-eme maọbụ ka anyị ga-esi wee gbaa mbọ hụ na asụsụ Igbo na-aga n'iru gị na ọlaghị. Mana ndụmọdụ ka m na-enye gị dịka anyị na gị kparịtara obere ụka, ahụrụ m mgbe ị na-asụ Igbo gị na-etinye so gbaa mbọ ka ị na-ewepụ ya maka na iri aka na abụ na-egbu dike. Ekele m gị, daalụ, ka ụbọchị tata mara gị mma. Ekelekwa m gị ọzọ. Otu ihe anyị nọ n'iro na-eme n'ụbọchị tata nọ n'okporo ụzọ ala Igbo wee na-eme n'ụbọchị tata bụ uru njirimara anyị bụ ndị Igbo bara. Anyị wee sị na anyị ga-ebido n'asụsụ anyị bụ Igbo. Anyị nọ n'okporo ụzọ, ọtụtụ ndị bụ ndị lụgoro olu ha agụgụ gị okwu banyere asụsụ anyị bụ ndị Igbo. O nwere ada Igbo mụ na ya nọ n'ehihie tata anụnwa ka anyị matake na onye ọ bụ ma matake na aha ya. Ndewo, ehihie ọma. Ndewo. Gwatụna ya aha gị. Aha m bụ Ngozi Igweike. Ngozi, nwada Ngozi, anyị ekele gị dịka anyị si wee nọrọ n'ụbọchị tata ntị na-anụ ihe abụghị ma ọha ka okpu ata. Kedu ka ị si wee hụ asụsụ a nne mụrụ gị ị na-anụ bụ asụsụ Igbo? Ya bụ asụsụ, kedu ka ọ dị gị, kedu echiche obi gị banyere ya? Asụsụ Igbo amaka, asụsụ dịbara gboo. Asụsụ Igbo mara mma. Ọ ihe kwesị iji ndị nne na nna ị na-enyere aka ka a na-akwalite asụsụ Igbo na ụlọ akwụkwọ dị iche iche. Ekwesị ndị nkụzi na ndị nne na nna na-enyere ụmụaka aka ka a na-asụ asụsụ Igbo na asụsụ Igbo bụ ihe dịbara gboo. Asụsụ Igbo amaka, ntụ omenala Igbo makwara mma. Ekele m gị. Ọ sị na asụsụ Igbo amaka, ọ dịbara gboo maka asị na ịchọba isi ọsụ ọ gaa n'ụzụ. Mana ofu okwu m chọrọ ka itinye tupu anyị apịachie ya bụ mkparịta ụka anyị na gị n'ehihie a bụ ọtụtụ ezinụlọ amachiela ụmụ ha na ha gaa na-asụ Igbo. Ọtụtụ ụlọ akwụkwọ amachiela ụmụ ha. Kedu ndụmọdụ ma ọ bụ okwu ị nwere maka ndị dị otu a? Ọ dị mma na nne na nna ga na-akụziri ụmụ ha asụsụ Igbo maka na ije Yoruba, ije Hausa, ụmụaka Yoruba na Hausa na-asụ asụsụ ha. Ndị Yoruba na-asụ Yoruba, ndị Hausa na-asụ Hausa. Amaghịzi m ka ọ ga-esi bịa n'ala Igbo ife ụmụaka Igbo ha na-asụ oyibo. So asụsụ Igbo mara mma. Ekwesị ka ndị nne na nna na-enyere ụmụaka aka ka a na-akụziri ha asụsụ Igbo ma n'ụlọ akwụkwọ.
so that na nwatakịrị nweta onwe ya ebe ọbụla ọ nwetara onwe ya ya dị proud of asụsụ Igbo, ọ mara na asụsụ Igbo bụ ejirimara ndị Igbo. Ọ ihe m nwere ike ikwu. Ekele m gị dịka isi wee na-arụ gị ụka n'ehihie ọma, ịfụ na ịkọwatara anyị dịka obi dị gị gbasara ya bụ asụsụ Igbo bụ nke na-alaghachi azụ, nke anyị nọ n'okporo ụzọ taata ka anyị kọwapụtara ndị mmadụ mkpa ọ dị, nke mụ bụ nwa anaghị eze bụ onye na-edugharị ya bụ ajụjụ ọnụ. Ana m ekele ya bụ nwaada Ngozi dịka o si wee kwu na ọ dị mkpa na ezinụlọ dị iche iche, ụlọ akwụkwọ dị iche iche ga-agba mbọ hụ na nne na nna ọbụla kụziere ụmụ ha asụsụ Igbo, maka ọ bụ njirimara anyị. Ọ bụ onye kpọọ obi ọkpọkọrọ agbakọ obi ya were ya kpọọ ntu. Ka anyị chetakwa na ya bụ asụsụ gbanahụ anyị na onweghọ nke anyị ga-akpọ asụsụ nke anyị, mana anyị ka na-enyekwa gị ndụmọdụ. Gị bụ nwaada Ngozi, gbaa mbọ dịka anyị si na gị si nwa mkparịta ụka. Anyị nụrụ mgbe ị na-asị anyị so that na because ka ịfụ na ị na-asụ Igbo na-akụnyeghọ mmiri, ọ bụkwa otu a ka ya bụ mkparịta ụka anyị ga-esi wee mịta mmemme. Ekelekwa anyị gị wee na-asị ka ụbọchị taata mara gị mma. Daalụ, ndewo. Ehihie ọma, m nọkwa n'ụzọ ije ọ nwere ezigbote ada Igbo ada Igbo ahụ zuru oke. Mụ na ya nọ n'ehihie ọma tata bụ ahịa Ohe, dịka anyị ka na-aga ngagharị n'ala Igbo nke anyị nọ na ya tata bụ Ọnịcha, ịhụ ka asụsụ Igbo anyị si aga. Obi ndị mmadụ banyere ebe asụsụ Igbo na ka enwe ike isi wee mee ka ya bụ asụsụ Igbo bụrụ ihe anyị niile ji aka na-abụ wee hado, ka ya bụ asụsụ Igbo ghara ịgbana dịka anyị si mara na asụsụ Igbo anyị bụ njirimara anyị. Ka anyị zute ya bụ nwaada Igbo ahụ zuru oke. Daalụ nwaada Igbo. Ehihie ọma. Ị ga-akọwapụtara anyị aha gị, ịgwa anyị onye ebe ịbụ n'ala Igbo, maka elere gị anya hụ na Igbo ezigbote nwaada Igbo. Gwakwana anyị okwu ị chere ị nwere ịtụnye maka ihe ịhụtagoro ya bụ asụsụ Igbo anyị dịka isi wee na-asụ ya kemgbe nne gị ji wee mụ gị iwe tonite ugbu a. Ya bụ asụsụ ọ bụ ihe ị chere gara n'ezie, ọ bụ ihe dị ụtọ ka ọ bụ ihe anyị ga na-eti mkpu na-etisi ike sị hụ na ọ na-aga n'iru? Ekele m gị. Ehihie ọmanụ, aha m bụ nwaada Chiamaka Osinamma. Ihe na-ekwu n'ụbọchị taata bụ na Igbo amaka, asụsụ Igbo amaka. Ọ bụ asụsụ zuru ụwa niile ọnụ. Ebe ọ bụla ị nọ, ihe na-ekwu n'ụbọchị nke taata bụ ma ndị n'ofe ofesi, ndị n'obodo oyibo, ndị n'obodo niile dị iche iche. Ihe na-ekwu n'ụbọchị nke taata bụ ebe ọ bụla ị nọ na-asụ Igbo na Igbo amaka. Ekele m gị. Ọ sị ebe ọbụla ị nọ, ị na-ala bekee, ị na-ala obodo anyị bụ Naijiria, ị nọzikwa n'ala Igbo hụ na ị na-asụ asụsụ Igbo. Nwaada mara mma nke ukwuu. Ka m jụkwanụ gị, ọ nwere ọtụtụ ezinụlọ, nwa ọtụtụ ụlọ akwụkwọ, nwa ọtụtụ ndị kpọrọ onwe ha ndị Igbo, mana ha machiri onwe ha na ha nwebe nzukọ maọbụ ha kparịtaba ụka na ha agaghị na-asụ asụsụ Igbo anyị bụrụ njirimara anyị. Kedu okwu ị nwere ịgwa ndị dị otu a? Ihe m nwere n'ụbọchị nke taata ịgwa ha bụ ebe ọbụla unu nọ, ihe ọbụla unu na-eme, asịwasị na ịbụ onye Igbo, as far as n'ịbụ onye Igbo, ị kwesịrị na-asụ Igbo ebe niile nọ, because o gosi nọọ ihe eji wee mara gị n'ịbụ onye Igbo. Ebe ọbụla unu na-achọ ime nzukọ ọbụla dị iche iche na-asụ n'Igbo, n'ihi na ọ bụ asụsụ mara mma, ana ọ bụkwa asụsụ dị ụtọ ị na-asụ ebe ọbụla, gosi ebe isi wee pụta. Onye nche ịgwa ndị ọbụla na-eme nzukọ ọbụla dị iche iche. Ọ gwala anyị okwu, gwa anyị ndụmọdụ ọ nwere inye ndị hụrụ na asụsụ Igbo abụghị ihe, ndị chere na onye na-asụ Igbo na ọ naghị ekwu okwu dabara adaba, na ọ naghị ekwu okwu chịkọtara ọnụ, na ọ naghị ekwu okwu bara uru. Mana anyị ga-ebido na gị nwaada dịka anyị si wee sụrụ anyị n'ehihie a, ịgwagidere anyị okwu, tinyere anyị asụsụ mbide as far as ọ bụ okwu mbite. Gbaa mbọ ka ịhụ na ị na-asụ Igbo na-akụnyeghọ mmiri. Ọ bụ otu a ka anyị ga-esi jiri aka abụọ wee ghodo omenala anyị, njirimara anyị, ka anyị fụ na ụmụ a na-abịa n'azụ anyị ga-ejikwa aka abụọ wee hodi ya, ka ya bụ omenala njirimara anyị na asụsụ Igbo anyị yarịla. Ekele gị wee na-asị ya gaziere gị. Daalụ. Ndị Igbo, ịma na asị na onye maara nna ya amarago ndị ichie, onye maara ndị ichie amarago ndị gboo, maka na ọ bụ nwata na-ebujere nna ya oche n'ihu arụsị na amụta aha na-etu ndị mmụọ. Ọ nwere otu onye nna mụ na ya nọ bụ ezigbote nwa afọ Igbo. Anyị na ya ga-akparịta ụka dịka anyị si nọrọ na njirimara ndị Igbo taata maka ịkwalite asụsụ anyị bụ ndị Igbo. Ka anyị mata onye ọ bụ dịka oge si kọwapụtara anyị. Nna, ndewo. Ekenene gị onye onyonyo. Ehihie ọma. Gwatụna anyị aha gị. Afa m bụ Anthony Iwuchukwu. Afọ eji mụọ m asị onye echichi bụ Chinewubeze.
anyị na-ekele nnukwu nna Iwuchukwu bụ Chinewube Eze. Kedu ihe ị nwere ike ịgwa anyị banyere asụsụ Igbo? Maka ama m na dịka onye nna Igbo ọ bụghị ọtata ka ntị gị n'ụbara Igbo ị na-asụkwazi Igbo. Kedu uru ị nwere ike ịgwa anyị kemgbe nne ji mụgoro tata ị chere na asụsụ Igbo bara ya bụ asụsụ ọ bụ asụsụ mara mma, ọ bụ asụsụ ziri ezi, ọ bụ asụsụ anyị ga-eji aka na-abụ hudo si ya gbanahụkwana anyị? I kwuru nke ọma, asụ anyị ga-eji aka na wee jide bikọsụ mmadụ ada arapụ ebe o si wee pụta ụwa. Anyị nwa bụ ndị Igbo and onye ọbụla nwe asụsụ. Ị gaa na Yoruba, nwere ihe ọbụla ị na-agwa ha abụrụ asụ Yoruba. Ị gaa na onye Hausa, ọ bụrụ ihe ọbụla ị na-agwa ha abụrụ asụ ndị Hausa. Mana ọ na-abụ ihe mwute na anyị bụ ndị Igbo oge ọbụla etinye oyibo ụfọdụ amara asụ ma na-akụ ya. Ọ na-ewute m mụnwa na onwe m n'ebe ọ na-ewute m ma na-anụ ma na-eme ya. Ana m alaikwa ndị na-eme ya na mmemme mmasị ndị na-eme ya na redio maka asụsụ Igbo a. So eso na ofu onye na-akwado ya kama na ndị be anyị agamie na gị na nwanne gị na-ekwu okwu dịka mụnwa bụ onye ha ala, gị na nwanne gị na-ekwu okwu ọ na-asụrụ gị oyibo ma ọ masị ma ọ mara asụ ọ na-asụ gị oyibo. Okede na o nwere ike na onye mba ọzọ ndị anyị na ha gbara okirikiri anọ dị ebe a o nwere ike were uche na-aghọta ihe anyị na-ekwu ma ọ bụrụ nkata anyị na-akpara onwe anyị, mana ọ bụrụ na ọha ma ịma aghọta ihe a na-ekwu. Anyị na-ekelekwa gị ọzọ Maazị Iwuchukwu. Ọ sị na ọ bụ asụsụ anyị ka anyị ga-eji wee na-aga mba na ọ na-ewute ya nke ukwuu na ọtụtụ ndị mmadụ ahapụla ya bụ asụsụ Igbo anyị, ụtụtụ asụba na sụpịrị sụpịrị were asụsụ Bekee wee mechie ọnụ ha. Maazị Iwuchukwu, tupu m hapụ gị maka na ama m na ije dị gị n'ụkwụ, kedu ihe ị nwere ike ịtụnyere ọkachasị ndị bụ ndị Igbo mana ha machiri n'ime onwe ha na ha ama na-asụ asụsụ Igbo dịka ọtụtụ ụlọ akwụkwọ, ọtụtụ ezinụlọ bụ ndị ga-eme ụfọdụ machiri ịgụ ụmụ ha aha Igbo ihe omimi jupụtara n'ime wee gụba ụmụ ha aha mbite che na uru adịghị n'aha ịbụ ihe Igbo na onye na-asụ Igbo amaghị ihe ọ na-eme. Kedu ihe ị nwere ike ịgwa ezinụlọ ma ọ bụ otu dị otu a? Aka na-ekwu asị na ọ bụ ihe mwute dị na anyị nwa bụ ndị Igbo onye na-eme ya nụ ụdị ma ada eme ya. Ụmụnne enwe m graduate na nwoke nwee na nwaanyị mana asị ha ịgasịa skuul idebe skuul ka ahụ na skuul ịbata ebe anyị asụrụ Igbo so ka ị na-amụ ha na maka na ọkwasị ụmụ ya ha tụrụ uche ha tụrụ ihe na maka onye nwe jikwuru ka ha were nke ọzọ. Anyị nwe dịka i kwuru anyị nọ mgbe a nụrụ agha, ụfọdụ nọdụ ụfọdụ ada anabe ha, ụfọdụ nwere ike 10 years 13 years ọ naba be ha asụ onye Igbo. Mana ị na Igbo efe ọ bụrụ ọmụma gị na nnukwu ọmụma gị na ọnịna ị na-asụrụ ya datị na ọ bụ ndị na-ajọ ntị njọ na-asị ha sụọrịa oyibo sụọrịa kọm ndị ọzọ anyị ịgakwuru ha na-asụ ya. Ọ dị mma asụ na oyibo adịrọ ma ọ dị mma maka ịpụta ntanchip, mana ọ dịkwa ma anyị nwa bụ ndị Igbo kama na anyị nwa bụ ndị Igbo bụ na ọdụ ka ndị achawo ọmụta gbachụọ anyị atụrapụ nke ọzọ na were nke ndị mba ọzọ. Etu a ka ọ dị na akwa anyị na-eyi ile anya ndị be anyị adịghị karịa nwe akwa eji ma ejiji eji ma ndị Igbo mana ihe anyị na-achọ nke ndị ọcha mana asị Awụsa dịka mgbe oge ọbụla ya na Awụsa ya na nke ndị Yoruba otu akwa mana anyị nwa na-eṅomi karịa ihe nṅomi ọ dịsịrọ mma. Daalụ Maazị Iwuchukwu. Ịma na a na-atọ ọ dịka ihe a na-ata agwụ na okwu gị ruru ọha na-ege anyị ntị ndụrụ ha ntị maka na ntị na-anụ ihe abụghị ma ọha ka okpu ata. Ị gwara anyị n'ehihie anụnwa na ọ ka mma ka anyị were aka na-aba udo asụsụ Igbo anyị na onye gachagodo ụlọ akwụkwọ ukwu ebe ọkammụta anyị na-eje ka anyị nweta ọzụzụ na onye ahụ lata ụlọ ya sụba asụsụ ejiri mara ya maka onye jebere ije ya ruo ụlọ. Mana anyị na-ayọsikwa gị ike ka ị gbazikwa mbọ ebe ọbụla ị nọ hụ na ị na-akwalite asụsụ Igbo. Ekwesịna ka mmadụ na-asụ Igbo akụnyere mmiri ya bụ ka anyị sụgbu Igbo akụghị m maka mgbe ị na-agwa anyị onye gachagodo skuulu gachagodo yunivesiti bikos ihe niile abụ okwu mbite ka anyị fụ na anyị na-asụ Igbo akụnyeghọ mmiri. Ọ bụ otu a ka anyị ga-esi wechiata ọtụtụ ihe omenala anyị azụ. Ọ bụ otu a ka anyị ga-esi wee wepụta njirimara anyị azụ. Ekelekwa m gị wee na-asị ka tata bụ ụbọchị Orie ọ mara mụ na gị mma. Ekelekwa gị wee na-asị gị ndewo daalụ. Anyị ka nọ maka na ihe anyị na-eme bụ ihe uru dị na ya bụ ihe anyị ji aka na abụọ wee na-aghado omenala Igbo anyị ọ kachasị asụsụ Igbo anyị.
mụ bụ nwa anaghị eze agaghịkwanụ m eji maka na agụ na-emeri enwe wee kpọba ụdara nwa enwe ụdara nwa agụ. Kedu ihe okwu mbụ maka ya? Na m agaghị eji na ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taata ahụtala asụsụ Igbo ka ihe abaghị uru wee sị na ha agaghị akwalite ya, mere ụkwụ ji wee dị m n'ije n'ụbọchị taata ịmara ka ndị mmadụ si asụ asụsụ Igbo. Ya bụ asụsụ Igbo ọ bụ ihe na-amụbanye ka ọ bụ ihe na-alaghachi azụ? O nwere ezigbote nwanne m nwoke bụ onye Igbo mụ na ya nọ, ka anyị nụrụ onu ya dịka o si wee dị n'ụbọchị taata bụ Ahịrịorie. Igbo ndị ọma na-ege m ntị, nọrọ na okwu juru anyị ọnụ n'ụbọchị taa. Nwanne m nwoke, ehihie ọma. Ekele m gị. Ọkwa ịbụ onye Igbo? Gwatụna anyị aha gị. Maazị Nnamdị, ekelekwa ngị ọzọ. Ọ ka bụ n'oge njirimara ndị Igbo ka anyị nọ, nke anyị nọ taata ịkwalite asụsụ Igbo anyị. Kedu ihe ị nwere ike ịtụnye na ya bụ asụsụ Igbo bụ asụsụ ị na-anụ kemgbe nne ji mụ gị dịka onye Igbo ịbụ? Ya bụ asụsụ ị chere na ọ bụ asụsụ bara uru? Ị chere na ọ bụ asụsụ dị ụtọ? Ị chere na ọ bụ asụsụ anyị ga na-eti mkpọsị mba ya anwụ na-ahụkwa n'anyị maka na ọnwụ na anyị na ihe ga-emebi? Asụsụ dị mma maka na asụsụ Igbo bụ ezigbo ihe dịrị ndị Igbo. Ndị Hausa na-asụ Hausa, ndị Igbo na-asụ Igbo. Nwere ebe ị ga-eje gatafụ onye Hausa ka ọ na-asụ English, mana ebe ndị Igbo ga na-asụ English, mana ifugo na-asụ Igbo na-anyụzi anyị, mana ọ ga-akara anyị mma anyị nwee tinye mmụọ ka anyị nwee kwalite asụsụ Igbo, maka na asụsụ Igbo amaka. Ekele gị Maazị Nnamdị. Ọ sị na ọ bụrụ na ị jee n'obodo ugwu Hausa na ndị Hausa na-asụ asụsụ njirimara ha bụ Hausa, mana bizie n'ala Igbo anyị ahapụzie asụsụ Igbo anyị bụrụ njirimara anyị, bụrụ ihe eji mara anyị, sụbazi asụsụ mbite. Maazị Nnamdị, tupu nsị gị ka ụbọchị taata mara gị mma, tupu ya amachie ya bụ akpa ọnụ, kedu ihe ị nwere ike ịgwa ezinụlọ ma ọ bụ ndị hụtara asụsụ Igbo ka ihe abaghị uru, mmachiri na mmadụ agaghị na-asụ asụsụ Igbo n'akụkụ ha, ma ọ bụ na mmadụ ama na-ekwu okwu n'Igbo n'akụkụ ha? Kedu okwu ị nwere ike ịgwa ezinụlọ ma ọ bụ ụlọ akwụkwọ ma ọ bụ otu dị otu a? Ihe nwere ike ịgwa otu ma ụlọ akwụkwọ ma ọ bụ obodo na-adịghị asụpụta ihe asụrụ Igbo bụ onye ọbụla onwere onye amụrụ gị n'ala Igbo, ị kwesịrị ịsụ asụsụ gị, sụba asụsụ gị ọfụma, maka na ọ bụ omenala dịrị gị. Adịghị apụ omenala bụ omenelu. Ihe dịrị mmadụ ka ọ na-eme, ihe dịrị gị azụ onye bụ ka ị ga na-eme. Onye bụ onye Igbo kwesịrị ịdị na-asụ Igbo, ọ ga-aga because onwe ebe ị ga-eje mba ofesi ịnọrọ ebe a ịsụba asụsụ Bekee, onwe gị ga-esu sụọ Igbo, ọ bụna onye nke gị bụ ihe n'ebe a ifugo na gị na-amalụgo osi ebe a nyere gị aka. So asụsụ Igbo amaka, so asụsụ ndị amaka, so onye kwesịrị ịsụba asụsụ ya. Ekele gị Maazị Nnamdị. Ị nụrụ ihe Maazị Nnamdị kwuru, gị bụ onye nwa afọ Igbo na-ege m ntị. Ọ sịrị na asụsụ anyị bụrụ ihe a ga-eji na-egosipụta onye anyị bụ, na ọ bụrụgodị na isi obodo aganye obodo ọzọ na ọ bụ asụsụ Igbo ka nwanne gị ga-eji hụ gị sị ọkwa nwanne m bụ ihe a, maka gịnị na-esoro asụsụ Igbo. Mana ya bụ Maazị Nnamdị, a na-ebudo n'ụlọ mara mma tupu apụba na ama dịka isi wee sụ ya bụ Igbo. Anụrụ mgbe ịsụkatara Igbo si anyị bikos ya bụ okwu abụrụkwa okwu mbite. Ị ga-agba mbọ ka ị na-asụ Igbo na-akụghị mmiri. Ọ bụ otu a ka anyị ga-esi wee kụọrọ ụmụ na-abịa n'azụ anyị ya bụ ezi mkpụrụ nna nna anyị ha debara anyị. Ekele gị, ka ụbọchị taata mara gị mma. Ndewo. Anyị ka nọkwa n'ụzọ ije dịka anyị si nọrọ na njirimara ndị Igbo. Anyị nọ n'okporo ụzọ taata iji wee hụ ka ndị mmadụ si asụ ya bụ asụsụ Igbo bụrụ njirimara anyị. O nwere odogwu mụ na ya nọ, mụ bụ nwa anaghị eze. Agwara m unu na agba agaghị ezu ike ganye na ihe ọ na-ata agwụrụ. Odogwu, kedụkwa na onye bụ? Ekele gị, ehihie ọma. Aha m bụ Maazị Chukwuebuka Ihedowa. Abụ m onye Otulu Amụmara nke dị n'ọchịchị Mbaise dị na Imo steeti. Daalụ n'ụzọ pụrụ iche. Kedu ihe ị nwere ike ịgwa banyere ya bụ asụsụ amụrụ gị? Maka ama m na itolitere n'ụba asụsụ a na-akpọ asụsụ Igbo. Kedu ihe ị nwere ike ịgwa anyị maka ya? Asụsụ Igbo bụ ihe njirimara ndị Igbo n'ala Igbo. Akwa na ihe eme ndị Igbo ji akparịkọta nkata n'ala Igbo. Mana ịma na dịka ụwa taata dị, echeghịzi mụ na ya bụ asụsụ Igbo na ndị mmadụ ka na-asụ ya. Aka na-asụ ya bụ asụsụ Igbo ka ọ na-alaghachi azụ? Ndị oyibo emebichala ihe niile, melịcha asụsụ Igbo azụ. Ya meziri na asụsụ Igbo dị ka ihe gara laghachiri azụ, mana anyị bụ ndị ụmụ okorobịa kịta na-eme ka asụsụ Igbo laghachita.
anyị na-eme ka asụsụ Igbo laghachite bụrụ ihe Maazị Chukwuebuka na-agwa anyị n'ehihie a. Kedu ihe ị nwere ike ịgwa ndị ọkachasị ezinụlọ maọbụ otu maọbụ ụlọ akwụkwọ ndị machiri na agaghị na-asụ ya bụ asụsụ Igbo? O nwere okwu ị nwere ike ịkwa ha ya bụ ihe ha na-eme ọ bụ ihe ziri ezi n'ezie? Naanị ọwụ ihe ziri ezi, ọwụ ihe ziri ezi. Oyibo emebichala ihe niile n'ala Igbo. Ndị nne na nna biko na gbanụ mbọ na-asụrụ ụmụ unu asụsụ Igbo. Mekwa ha ka ha mara kọlchọ ha nke na-adị n'ala Igbo. Ọ wụrụ oyibo unu gbaa mbọ kụziere ụmụ unu Igbo ka ha marụkwa kparịkọta nkata wite ụmụnne ha ma ha laruo n'ụlọ. Like mejiri aka m ka m jiri aka m mụọ onwe m atụ larụ ebe ụlọ ebe esi mụmụ, ana m asụrụ ha ala Ọnịcha nnọ wee too, ha bịa na-ele m anya ka onye iberibe, mana n'ihi na nne na nna m asụrụ m asụsụ ebe m si, ya mere na detin ji wee na-agbakọju m anya. Daalụ nwanne m. Maazị Chukwuebuka bịa, ekelere gị maka oge gị, mana ihe m chọrọ imetụ aka dịka isi wee sụ ya bụ asụsụ Igbo o yechaghị eye maka isi anyị detin bịakwasị anyị kọlchọ ọ njirimara anyị iji wee gbanwee ya na bekee na asụsụ Igbo, ịtụgharị ya na asụsụ Igbo ọ bụrụ njirimara. Ekelere gị maka oge gị ma gbaa mbọ hụ na ebe ọbụla ị nọ n'ezinụlọ ọbụla ị nọ na a na-akwalite ya bụ asụsụ Igbo. Ehihie ọma, daalụ. Mụ bụ nwa anaghị eze. Dịka anyị na-akwụgharị, anyị nọkwa iji wee hụ maka ya bụ okwu anyị ji wee biri na Bua TV bụrụ njirimara Igbo, ịkwalite ya bụ asụsụ Igbo. Enwere nnukwu ada Igbo jiri biri mụ na ya nọ. Ọ ga-akọwapụtara anyị aha ya, kọwapụtakwara na anyị ka obi dị ya n'ụbọchị tata na Chineke bụ Chukwu okike nyere ya ndụ tata n'ụwa bụ ahịa Orie, dịka anyị nọ n'ọma ahịa. Ọ gwakwana anyị okwu iji wee kwalite asụsụ Igbo ma nyekwa ndụmọdụ ọkachasị na ndị chere na asụsụ Igbo anyị abụghị ihe na ịsụ sopere maọbụ asụsụ mbido ka ya mma. Ka anyị zute ya bụ nwaada Igbo. Ekele m gị, ehihie ọma. Gwakwana anyị aha gị, onye bụ na ihe ejiri mara gị na ọ bụrụ na ị were nke a na-akpọ aha otutu. Ịgwakwana anyị okwu ị nwere maka anyị bụ ụmụ Igbo, maka na ọ bụ asụsụ Igbo anyị bụ ihe anyị ga-eji wee biri. Asụsụ Igbo anyị bụ ihe ga-ejikọta anyị ọnụ. Gwa ụmụ Igbo okwu ka ha nụrụ. Ụmụ Igbo anyị ekele unu. Afa m bụ Nwaada Mary Nwafọ, abụ m onye Enugu steeti, bụrụkwa onye ji mma gọvanọ wee malụ na Egetin Junction na afịa Egetin ebe a na-azụ kukumba na ụmụ ihe ndị ọzọ eji enyelụ ndụ aka. Ndewo. Ekelere gị ọfụma dịka ịkọwapụtara onye ebu na ihe eji mara gị ya bụ ahịa ị na-azụ. Kedu okwu ị nwere gbasara asụsụ Igbo anyị nke bụ na-anachighịzi azụ, nke ọtụtụ ezinụlọ ọkachasị ọtụtụ ụlọ akwụkwọ machiri na a ga-ama na-asụzi asụsụ Igbo na ọ bụ asụsụ mbite ma ọ bụ ịsụ sopere ka mma? Kedu okwu ị nwere ị ga-atụnye ka ụmụ Igbo n'onu gị? Ụmụ Igbo ana m ekene unu wee na-agwa unu si na Igbo amaka. Igbo bụ asụsụ etokwulu. Apụta m ụwa n'ubi Igbo, amụkwa m bụrụkwa nwafọ Igbo, nwafọ amụsiri ike n'ala Igbo. Igbo ma mma na-asụ ụsọ, ga-abụgodu Hausa nọla na-asụ ya fa na-asịsị kụzibe efa. Ụmụ anyị tetekwa anyị na-akụzikwa afọ na-asọfe ụsọ ma ọ mi nọọ Igbo ka anyị chụ na ọ nwere ife anyị ji Hausa ma ọ bụ oyibo eme. So anyị na-asị oyibo naba, Igbo anyị ga-adịgidekwa ụwa. O nwere ihe enweghị ike iwepụ ya maka na asụsụ Igbo ma mma, ndị Igbo a ka anyị ji aga ebe ọ bụ na nwafọ Igbo bata, ọ bụ n'obodo oyibo na Yoruba na be ndị Hausa, ọ na-asụ Igbo, mmemme a na-eme, ọ na-atọ ndị bugodu ndị bụ ndị obodo afọ ụtọ. So anyị ga na-aga n'iru n'ife a na-eme na ọ dịrị izi. Daalụ rinne. Ịsụrụ ya bụ Igbo mana ọ fọchara ịma na akwụkwọ ọbụla gbara n'ikwo ga-ebu apa. Ọ si na ọ dịghị izi bụrụ gịnị okwu mbite. Mana anyị na-ekele gị, ọ metụrụ aka n'ọtụtụ ihe n'ofu asụsụ anyị bụ Igbo bụ ife ga-ejikọ anyị ọnụ, mere ụwa nụrụ onu anyị, mere amara ndị anyị bụ maka asụsụ onye bụ omenala ya bụrụ njirimara ya. Mana ị ga-agbalị dịka isi nọrọ n'ọma ahịa gị ka ị were Igbo na-asụ Igbo were ya na-ere ahịa gị, na-asụ Igbo akụnyeghị mmiri dịka isi so nke tata ma kụnye mmiri si anyị si anyị na ọ dịghị izi. Nwayọ anyị ga na-amụta. Ọ bụ ofu ihe anyị ji nọrọ n'iro tata iji gwa ndị mmadụ mkpa ọ dị ịdị na-asụ Igbo. Ọ ka bụkwa na Bua TV ka anyị nọ, ngị na nwa anaghị eze nọ. Anyị agachabeghị ka anyị nụkwa ọnụ ụmụ Igbo dịka anyị na-ekele nwaada Igbo anyị na-anọ wee na-asị ehihie ọma, ahịa ọma. Daalụ.
ndị ọma njiribere asị na agba agaghị ezu ike ganye na ihe ọ na-ata agwụrụ anyị ka nọkwa ịkwalite ya bụ asụsụ Igbo dịka anyị si akpagharị n'okporo ụzọ tata mụ na odogwu nwoke bụ ezigbote nwa afọ Igbo nọ ka anyị n'ụlọ gị kene na ọha bụrụ ije kele ndị Igbo ọka mma dịka ụwa si wee nụrụ ọnụ gị dịka ị kwuru ihe anyị na-achọ ka ịgwa anyị dịka anyị si nọrọ n'ọma ahịa tata bụ kedu ihe ị hụtara n'asụsụ Igbo anyị ya bụ asụsụ Igbo anyị ama m na kemgbe eji mụrụ gị ruo na ọ bụ asụsụ ị na-asụ ọ bụ ya bụ asụsụ ọ dị ụtọ ya bụ asụsụ ọ mara mma ya bụ asụsụ ọ bụ ihe a ga-asị mmadụ ya sụba dịka anyị si wee chọpụta n'ụwa tata na ndị mmadụ na-asụzi Igbo mana Igbo anyị adịchaghịzi ka osisọ anyị na-asụ Igbo na-etinye bekee ọtụtụ ndị na-asụzi bekee ma hapụ asụsụ njirimara ha asụsụ nne na nna jiri wee mụọ anyị bụ asụsụ Igbo kedu ihe ị nwere banyere nke a ihe nwere banyere na asụsụ Igbo amaka ọ bụ ndị Igbo bụ ejirimara anyị asụsụ Igbo amaka apụta n'ụwa wee pụta nna m na-asụ Igbo nne m na-asụ Igbo wee sị na ngịnị na-asụ Igbo na ngịnị agara na mma esi Igbo na amaka Igbo ka ngịnị eji na-aga onye sirapụ oyibo sirapụ ngịnị sirapụ asụsụ dị iche iche so onye ọbụla tenebe mmanya ka asụpụ Igbo na Igbo amaka na Igbo ka eji aga na Igbo ka eji wee biri na Igbo ka eji wee ngara aga ebe mana na-aga si biko nụ nne na nna so onye ọbụla akaba arụ si bụ ngịnị na zụba mma ka nwa asụpụ Igbo naanị Igbo amaka na Chukwu na-agọziri anya wepụ ndị Igbo Igbo ga na-aga n'iru tụtụbara anyị ga na-aga Igbo ga na-aga n'iru a ga na-asụ ọhụụ Igbo apụtakwa echikwa m ga-abụkwa onye Igbo Igbo amaka sisugbo Igbo ndị na nna onye ọbụla biko saịrapụ oyibo nụ saịrapụ nụ ngọsọ na saịsụba na Igbo naanị Igbo amaka nọ ana m ekele unu Igbo amaka bụ okwu okpu n'ọnụ na Igbo amaka a sị na ihe agba n'anya na-ejighị ugogbe nye dịka isi wee nụ n'ọnụ ya ọ sị na Igbo amaka mana ọ yọkwara ndị mmadụ ka ha gbaa mbọ hụ na anyị bụ ndị Igbo na-akụziri ụmụ anyị asụsụ Igbo were ya wee zụọ ụmụ dịka isi wee sụ nke gị anyị kelere gị mana itinyekwara ya okwu mbite bụ bekee esi treno ihe anyị ji nọrọ bụ ka anyị kụziere ndị mmadụ marakwanụ na nwere ndị nwere ike ịsụrụ anyị Igbo nkeji ole ma ole na itinye ha bekee Igbo akụghị mmiri ana m ekele gị wee na-asịkwa ka ụbọchị tata bụ ụbọchị orie ka ọ mara gị mma ndewo nwoke ọma daalụ si na enyi na-abụ ezute n'ụzọ kwe ya n'aka amara akawu na ụtaba nke na-akpọlite uzere enwere ezigbote enyi nwoke bụ onye mụ na ya nọ na oge ehihie dịka anyị na-agba mbọ ịkọwara ụmụ Igbo dịka o si wee dị n'ala Igbo mkpa ọ dị ya bụ asụsụ Igbo anyị bụ aka abụọ ka anyị ga-eji wee hụ ya ka ọ gbanara anyị ka anyị zute ya bụ nwa okorobịa ezigbote okorobịa Igbo mara ka ọ dị n'ụbọchị tata ekele m gị aha m bụ Maazị Anyalebechi Onyemaechi Anyalebechi Onyemaechi ekele gị n'ehihie ọma kemgbe nne ji wee mụ gị ama m na ịma maka asụsụ a na-akpọ asụsụ Igbo ya bụ asụsụ ịnụgị ya ka a na-asụ ya bụ asụsụ ịhụgokwa ka ndị mmadụ na-asụ ya kedu ihe ị chere banyere ya bụ asụsụ ọ bụ asụsụ dị mma ọ bụ asụsụ dị ụtọ ọ bụ asụsụ anyị ga-asị mba ka anyị kwụsị ka ọ bụ asụsụ anyị ga-asị ka anyị were aka na-abụ hudo ka ọ ghara ịgbanahụ anyị nke bụ eziokwu bụ na asụ n'obodo na-enwere ahụ si n'obodo ahụ nwere anwụ abịakwasị ihe dị n'asụsụ Igbo asụsụ Igbo bụ ihe mara mma isi Igbo bụ ihe bụ ezigbo ife n'ala Igbo and nwa afọ Igbo kwesịrị ịma ka esi asụ Igbo ghọtago ihe omimi na uru dị n'ime Igbo ọ kapara nkụ so ihe na-etinye n'ime ya bụ na asụsụ Igbo ọ makwanụ maka anyị na-asụ ya na-asụsụ ya ike dịka anyị si wee nụ n'ọnụ Maazị Onyemaechi ọ sị ka anyị na-asụ asụsụ Igbo na-asụsụ ya ike tupu m hapụ ya ka o jebe dịka o si achọta ihe afọ ga-eri n'ụbọchị tata kedu ndụmọdụ ị nwere ike inye banyere ezinụlọ maọbụ ụlọ akwụkwọ ndị na-amachi na a ga na-asụ asụsụ Igbo maọbụ na onye ọbụla na-asụ asụsụ Igbo dara iwu maọbụ na ọmahọ nke ekwe na-akụ ndụmọdụ m na-enye onye ọbụla na-asị onwe ya asụ n'asụsụ Igbo na ọ ka mma ka onye ọbụla rapụ onwe ya ka ọ na-asụ asụsụ Igbo maka na nwa afọ ọbụla a mụrụ n'ala Igbo kwesịrị na-asụ Igbo mana ọ na-abụ ife mwute dịrị na skuulu anyị dị ebe dị iche iche mana ezinụlọ anyị ị ga-afụ onye ga-amụta nwa si nwa ya asụba asụsụ Bekee na hapụ asụsụ Igbo so nwee na-ekwu na ọ dịrọ mma maka ndị sisa asụsụ ya na ọ ya aka mma ka a na-asụ ya ma na-asụsụ ya ike maka na obodo na-enwere asụsụ obodo ahụ nwere anwụ ọ bụrụ eziokwu asị na ekpọkọrọ ọbịa okpọkọrọ apụnye dowele wee kpaa aja so ọ bụ mmasị bụrụ ezigbo ihe na nwa afọ Igbo ga na-asụkọ n'Igbo
ekele gị maazị Onyemechi Igbo. Ndị ọma na-ege m ntị m akaghọ nke unu anụgo ka o si gbatakwuru na ihe ya n'ọnụ maazị Onyemechi. Ọ gwara anyị na obodo na-enweghị asụsụ nke aka ya nwụrụ anwụ n'onwe ya bụ ebe ọbụla ị nọ dịka onye Igbo ịbụ hụ na ị na-asụ asụsụ Igbo, hụ na ị na-akwalite asụsụ Igbo, hụ na ndị nọ gị okirikiri na ị na-akụziri ha asụsụ Igbo. Ọ bụ otu a ka anyị ga-esi wee hụ na ya bụ asụsụ anwụ n'ahụ anyị. Chetakwa na onwe ha asụsụ ọzọ anyị ga-akpọ nke anyị ma ọ bụrụ na nke a akwa anyị. Ekelekwa gị n'ehihie ọma wee na-asị ya gaziere gị. Daalụ.